Etu o si dị kịta, ịma abịa m chọpụta na ndị Igbo kerosene ịtụsị ya na ọ na-amụba. Ọ bụrụ na ị chọọ ka ndị Igbo mepee afịa side ibe gị, enye n'ofu onye Igbo shop, inye ha na ya shop. Ọ bụrụ na akara ka ọ na-eghe, ịma na ebe a aghọgo itiri, ma McDonald ma KFC ga-abịa ebe a one day. Kedu ọra na-akpalite egwu? Sir, sir. Yeah, me na ife man invite, making sure no masa ya bịa. Mana ya sha tebụl m dasa button, the man gala. Ịha nge ya man, mana na pass ya asa. Ọsọ na pass ama agada. Ofu n'ime ya dị anyị ezigbo mkpa bụ asụsụ, asụsụ, asụsụ anyị nke anyị chọpụtara na ọ na-achọ ịla ala. So anyị chọkwara iji ohere a na mmemme a wee gbasaa ozi, zie ụmụnne anyị, dọọ onwe anyị aka na ntị, mkpa ọ dị na anyị ama nkwe ka asụsụ anyị fuo, maka na asụsụ na-efu, ọ bụghị sọsọ asụsụ na-efu, ndị nwe asụsụ sokwa asụsụ ahụ na-efu. Ya nwa ka anyị ji chọọ ka anyị were ohere a were n'oge mmemme a wee rụtụ aka n'ihe gbasara asụsụ na ihe dịgasị iche iche, dịka imepe South East, industrializing South East, dịka ịkpọlite ụmụ nwaanyị, maka na ọ dịka ụmụ nwaanyị ọnọzi n'ụra, ịkpọlite ha ka ha ghọta na ha kwesịrị isonye aka na idozi ana Igbo. Ọnya ka anyị na-eme n'ụbọchị tata. Ịgwa gị eziokwu, nke kachasị atọ m ụtọ bụ nke a na-akpọ Akụ Ruo Ụlọ, maka abịa n'iji ego, ndị Igbo kpatara ego n'obodo a, mana ụfọdụ n'ime anyị were ihe ha nwere debechaa na mba. Ee, o so n'ihe ADF na-eme m fụrụ n'anya, ka akụ ruo ụlọ. Ọzọ bụ asụsụ Igbo, ụlọ akwụkwọ asụsụ Igbo ebe a ga na-akụzi asụsụ Igbo a a chọrọ imepe site na ngalaba ha nke ụmụ nwaanyị a na-akpọ Igbo Women Assembly. Ọ ihe kacha enye m ọṅụ ka ụmụ anyị na-asụ n'Igbo, maka asụ a dị ka ọnwụwago. A sị m na adịla anyị na mma. Ee, a sị na agọji echichi ndị mmụọ anyị azụ na asị m Chineke gọzie ọjị a. Ee, ka anyị taa ya, tata ndụ, tata ihe akụ akụ, ihe enwe enwe. Anyị na-akọvọ ihe niile anyị eri ebe ma ọjị niile a na-ekpuchite n'ọbara Jizọs Kraịst bụ onye nwe anyị. Unu tụọ m ose ọjị na nri nke na unu. Ose ọjị na nri. Anyị bịara, o nwere ihe ụmụ nwanyị anyị a na-akpọ Igbo Women Assembly. O nwere mmemme ha na-eme taa nke anyị ga-enye ha akwamokwu. Ala Igbo Development Foundation a na-eme nnọkọ ịkọwara ndị mmadụ ihe ha na-alụ, nkwado ha iji hụ na okwu asụsụ Igbo na ọnwụghị anwụ, n'ihi na enwe na report ha na-enwe na some international publications, international research groups na-asị ndị Igbo kpachara anya. Ọ bụrụ na anyị ebiliteghị kwadosie ya omenala anyị ike na asụsụ anyị ike, na ọ dịka ọ ga-ala azụ in some years to come. So o so n'ihe ụmụ nwaanyị anyị na-akwado ịsa ahụ na asụsụ Igbo agaghị ala azụ. O nwere newspaper ha na-apublishikwa na-akpọ Ekwekụọ Ama Agba. So ihe nnọkọ a ka anyị si bịa Lagos ịbịa nọnyere ha taa. We must return to our traditions, mee ife ọfụma. So anyị need ụmụ nwanyị IWA. Our function as ụmụ nwanyị abụrụ sọsọ ịmụ nwa, sie nri. We have to do more than that. Anyị ga-abụ advisers to ụmụ nwoke. Anyị ga-abụ advisers to ụmụ nwoke. Ọbịọtago amarapụ family ka mba. We must advise them, we must help them, we must assist them ka fa wee nwee ike deliver good governance, deliver progress, deliver development. So we must partner with the men for development in all its ramifications. Oyibo ka m na-asụ fa, biko nu, sorry nu. I suppose from Yam. Biko nu, I suppose from ịdị na-asụ oyibo ebe a, mana unu ghọta ife mmiri sha. Ee, biko, na anyị nwa bụ ụmụ nwanyị, unu asị na ụmụ nwoke melenu gaba. Ihe anyị ji wee bịa kịta tata ebe a wee nọrọ wee na-eme ihe niile a na-eme bụ ka a kụzielu ụmụ anyị, kụzielu ibe, gbazielu ibe. Na nna nna anyị ma merie, nna nna anyị ma mee ya, ọ ghara anwụ n'anya anyị. Ka anyị mee gịnị? Sụwala ụmụ anyị Igbo, kụziwelibe omenala, gwawawo mkpa ọ dị anyị ịlụba na ịnata ụlọ ịsụ Igbo. Ụfọdụ ndị nne na nna ya arafu ụmụ ha, ya anọgide n'obodo ọzọ ma obodo dị iche iche, vaghara eduneta ụmụ ha ụlọ, vaghara anala ụlọ. A sị na anya bịa azụ na mmiri ọghọ iwe owe na nju eju na-ekpuru ọkpụrụ nkirinkiri onye ka ọ ji dị mkpa ịkpụrụ ịkpụrụ ma ụmụ gị jee na-ezukọbe ntọna na kụzibelibe Igbo, na-asụ Igbo n'ime ụlọ, fajeche nata baba avụ Igbo, ka ọ dị na anwụ na omenala Igbo na-anwụzi anwụ. Ịma na e nwere ụbọchị m gara na shop nwanne m nwoke onye alọ. Anyị nọ na shop ya, njọ ya. God bless you so much, my brother. Chukwu gọzie gị o. Ịma anyị nọ na shop ya ebe ọ na-azụ ahịa na shop ka anyị nọ. Ịmakwa ihe ma ị na-ege ntị, njọ ọfịa dị anọkata, onye obodo a bata na shop ya, ose ọjị anọdụ, oke oke si otu a gbafee. Onye Yoruba chi ọsọ ya hapụ ya, oke agbafekwa ọsọ. Onye Yoruba achụkwu ya, ọsị ya hapụ ya n'ọ ihe ya ji gwọrọ ọgwụ na ọ gbafee nke ịtọ kịta na ya erebe ahịa. Ịmakwa aka na-ekwu, oke ahụ gbafekwa nke ịtọ, mmadụ bata gụọ ahịa 38,000, aka na-eme onye ọzọ gụọ ahịa 22,000, onye Yoruba kunie na. Ndụmọdụ m na-enye ndị Igbo bụ na anyị enwekwa ha asụsụ ọzọ, anyị enwekwanụ ha obodo ọzọ. Ka anyị nye n'aka fụ na asụsụ anyị efughụ na ọnwụhụ, ka anyị nyekwanụ n'aka jee dozie ana Igbo bụ nke anyị. Idozi ana Igbo, enweghị onye ga-asị gị si n'ala Igbo na dịka anyị na-eme n'obodo ndị ọzọ imebe asị gị na abịa be gị. So ka ha nye aka, ihe ọbụla ekwulite, atụmatụ ọbụla ewepụta bụ atụmatụ dị mma, ka ha nye aka kwado ya. Ndụmọdụ m na-enye onye Igbo bụ onye agha na nwanne ya, onye ọbụla ahụ nwanne ya n'anya. Ịgwa gị eziokwu, ndị enweghị ebe enweghị ịhụnanya, udo anaghị adị, agam n'ihu anaghị adị. Ihe anyị ji wee gbakọ ebe a bụ asụsụ Igbo na-akwado ịla ala. Ihe anyị na-aghọtaghị bụ asụsụ anyị bụ anyị, anyị bụ asụsụ anyị. A na-ekwu na asụsụ Igbo ga-ala. Enwe onye mini a na-akpa nkata, ofu onye gbanyere agbanye n'ala Igbo, ọ sị m wee na enweghị ife o mee na ọ nagodo na asụsụ wụ just for communication, anyị nwere ike na-asụ oyibo. Nsị ya mba, asụsụ abụọ for communication. Kịta a na-asị na Igbo language na-aga into extinction. O fuzie, ọ bụrụzie na ndị Igbo agago into extinction. Ya bụ ife anyị na-amarọ na Igbo language fuo, anyị efugo. Ka m kọwasịa ya ọfụma, agbụrụ anyị kịta pụsịa, agbụrụ na-eso anyị ama nsụ Igbo. Ka mmadụ dịka ụmụ anyị na-amụ na Lagos a, ọtụtụ n'ime ha amara ebe fasi, ọtụtụ n'ime ha amara afọ obodo ha, ọtụtụ n'ime ha ada asụ Igbo. Unu na-anya n'ofu na Nigeria is divided along ethnic lines. Enwere ihe a na-akpọ quota system, and etu a ka esi eke oke Nigeria nwe. Iruo na Ministry of Works, enwere ndị Igbo na-aga ewe n'ọrụ. Iruo na ndị amị, enwere ndị Igbo na-aga ewe n'ọrụ. Ajụjụ m na-ajụ bụ, ụmụaka anyị anyị na-amụzi ebe a, after our generation and generation na-eso anyị, ndị nke ahụ, ọ bụrụ na enweghị ihe anyị mere kịta iji fụ na asụsụ anyị alahụ, ha nwere ike ha ama mma na ha bụ ndị Igbo, ha ama mma ebe ha si. Ka nkọwa ọfụma, ụmụ m etoo na ha erugo ogo ịnụ nwaanyị. Ọtụtụ na-anụ, ha ada asụ. 90% ụmụaka anyị na-amụ na Lagos a ada asụ Igbo, 50% ada anụ, ha ada asụ, about 40% na-anụ, ha ada asụ. Ha mụzie nwa ha, ụmụ ha ama anụdo anụ ka ha ji asụ asụ. And ihe ga na-emezi bụ na ọtụtụ n'ime ha ga-ebido otu etuwa egwu n'ihi na enweghị ebe ha si kwụsịsị ịdị na-agụ ụmụ ha aha Igbo, na-agụzi aha oyibo. Ha bịa egụba ụmụ ha aha oyibo, you can't even trace them. Ị nweghị ike ịkọwa nwụsị ndị a bụ ebe a ka ha si, ndị a abụghị ebe a ka ha si. Well, ndụmọdụ a ga-enye ndị Igbo n'ụbọchị taa, nke mbụ, onye ọbụla kpachara anya. Nke abụọ, onye ọbụla nọgide. Ebe nwanne ya nọ, ka anyị jiri otu obi na otu olu jide onwe anyị, merie ọnwụnwa ọjọọ gbara anyị gburugburu, chi n'aka ndị mba, chikwa n'aka ime ụlọ. So anyị jisi ike hụ na security anyị dị strong. Ee, Igbo nwe m nụ, Igbo nwe mmadụ. Afa m bụ Chief Mrs. Nneka Chimezie. Biko, ana m ayọ unu ka unu na-ekili Isi Mbido n'ọha bụ ndị na-eme n'asụsụ nke anyị, ka Isi Mbido danwụ na ndewonu. Ee, biko, ndị Igbo, egwu na eziokwu, mụnwa bụ Ikuku Ndụ Bond FM MC Oxygen na-ayọ ụnụ, onye ọbụla na-ekiri Isi Mbido Television ebe a nọ, maka ebe a ga na-enye gị nkọwa Igbo, nye gị agụgụ Igbo, nye gị ihe niile n'Igbo. Isi Mbido, jidenu ka unu ji. Daalụ o. Ndị be anyị, ndị Igbo, ụmụnne anyị ndị na-akwado Mbido Television ebe a ka nọ na-ekwu okwu, onye ọbụla na-ege ha ntị, kwado ha. Ndewonu. Chetakwanụ si ife adịrọzi ka ọ dị mbụ. Ọ gịnị kpatara unu? Ọkwa sisisi, ọkwa gbogbogbo, ọkwa hụhụhụ. Oge ndozi elugo, oge mgbalụ elugo, oge ịfụnanya elugo, biko nụ. Ee, ihe anyị kwuru ebe a n'ụbọchị nke taa o, iji kwado ụmụnne anyị na Lagos Steeti, bụ ndị Igbo bi na Lagos Steeti, na ihe ha na-eme maka ọdịmma ndị Igbo, n'ihi na anyị na-afụ that na asụsụ Igbo chọrọ ịla ala. Mana anyị nwawo bụ nwaanyị jikọtara ọnụ si mba, ka anyị ji bụrụ ndị nne, na anyị ga-enye aka isi n'ezinụlọ anyị n'otu n'otu, imekwa ka ụmụnne anyị mata na ụmụ anyị mata ka esi asụ asụsụ Igbo, n'ihi na mkpịsị mmadụ ji n'aka ka o ji akọ ọkọ. So anyị chọrọ ka ala Igbo dịkwa ka ọ dị na mbụ. Ndewo. Esi m obodo oyibo a na-akpọ United Kingdom wee bịa bata fụ ife ndị obodo m bụ ndị Igbo na-eme, ụmụ nwanyị ndị Igbo. M wee sị na mma mbịa ka nsụwa daalụ etu ha si wee na-eme ka ọdịnala anyị ghara ịnwụnị, ka etu ha si wee na-eme ka ụmụ anyị wee mara na o nwere ebe anyị si wee bịa. Ife a ha na-eme tata sọrọ m ezigbo ụsọ, ya mere o ji bụrụ na m nọ n'ebe a wee na-asị ka mmekwa ka amalị na wa nwere ụmụaka dị ka anyị, obi na-asụ ụsọ ma ọ na-eme ka ụmụ anyị wee mara na o nwere ebe anyị si wee bịa. Ọ ya mere m ji nọ n'ebe a tata sịwa daalụ. Isi Mbido Television ebe a nọ na-ekiri na Isi Mbido, ebe a ka ihe niile na-eme. Ihe ọbụla ị chọọ ịma, kiribe na Isi Mbido Television. Dịka unu na-ekiri ya, Chineke ga-agba unu ume wee gọzie unu, gọzie ezinụlọ unu, gọzie ebe niile unu tiele aka. Ndị Isi Mbido, Chineke gọzie unu. Igbo bụ Igbo, Naijiria niile, kiribe na Isi Mbido Television. Ọ ga-adịla anyị na mma. Igbo kwenu! Igbo kwenu! Igbo ekwezuonu! Afa m bụ Ugochukwu. Ife ehicha a na-etu m bụ Eze Aka na Obi, Eze dị n'Obi one of Ụmụnankwọ na Ọgbaru Local Government. Biko, ka anyị ekwekwana ka nke anyị fue. Ya bụ ayọ nna ya na ya sị a daalụnụ. Igbo we Igbo, Isi Mbido Television wee ebe a nọ.